Ness-ana TV. Ndewo n'ọzọkwa ndị enyi m nnọọ. Ihe anyị ga-amụta bụ ụdị. Today we'll be learning shapes in Igbo language, and shapes in Igbo is called ụdị. Ụdị, can you say that? Ụdị, ndewo. Okirikiri, okirikiri, circle. Okirikiri. Kpakpando, kpakpando, star. Kpakpando, kpakpando. Trayangulu, trayangulu, triangle. Trayangulu. Mpekere onwa, mpekere onwa, crescent. Mpekere onwa. Rektangulu, rektangulu, rectangle. Rektangulu, ndewo. Mkpụrụ obi, mkpụrụ obi, mkpụrụ obi, heart. Mkpụrụ obi. Dayamond, Dayamond, diamond. Dayamond. Square, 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 square. Ụdị akwa, ụdị akwa, oval. Ụdị akwa, ụdị akwa. Ndewo ndị mara ihe ndị na-eme nke ọma, unu emeela. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Okirikiri, okirikiri, okirikiri. Kpakpando, kpakpando, kpakpando. Trayangulu, trayangulu. Mpekere onwa, mpekere onwa, mpekere onwa. Rektangulu, rektangulu. Mkpụrụ obi, mkpụrụ obi, mkpụrụ obi. Dayamond, Dayamond. Square, square, square. Ụdị akwa, ụdị akwa, ụdị akwa. Ndewo ndị na-eme nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.